Bufundanda. It on a break talkative overnight. Why are you like this? Me this evening. He promised him peace of mind. He promised him in mood. Clara can you believe wahala chizuema ho? Which ana menyegia makwana mi. Uru na ya dem na adwo nsi gene ka nworo. Gene ka nworo. Tuturo mbe ngaraga zute e dokinta. Ya su uche na clever I na-ekwu otuturo okpo. Thank you. So Clara nwoke ocha na papo m okwe. Allow me for my on affect my mental health. Which on affect please my and BP. Please. My own is affecting my BP. Gina akọ. Kodi Igbo mụrụ nze ma ọzọ anya wụchala na mgbede maka ya bụ ihe omume anyị bụ Mezie Obodo nwune. Ya mere ka ọ dị ịmụrụ na mgbede a isiokwu anyị ga-eleba anya. O kwesịghị ịbụ nke a ga-akọrọ gị bụ onye nwere ntị n'akụkọ. N'ihi ya bụrụ na redio gị dị anya, ọ dị gị ebe dị anya. Ị ga-agbalị bukọta ya nso, gbalie ya elu ma ghara anyị nke fọrọ. Maka na mgbede a n'ihe omume anyị bụ Mezie Obodo, anyị ga-eleba ya anya bụ ọghọm dị na-inupuora nne na nna gị gịnị isi. The consequences, the disadvantages, the ọghọm mkpụrụ ọjọọ dị na-inupuora nne na nna gịnị isi. Nne gị ga-aka obi bụ oge n'afọ. Bụ oge gịnị n'afọ. 9 months charara m. O nwere ndị nke na-efe gị nwa dị stubborn ifere 9 months. Ma ndị nke a na-adị stubborn ha na-efe 9 months. Ha ọnwụ ndị nke a ga-ebido n'ime afọ nyere nne ha problem. Gbawawo na-eke ikiweti nnu ọ fọrọ ntakịrị ka iji ukwu zọwa nne gị afọ si n'afọ dapụta ebe na-adị stubborn. Nne gị buru gị n'afọ otu mont abụọ, mont atọ, mont anọ, mont ise, mont isii, mont asaa, mont asatọ, mont itoolu, pụtakpanụ kete kpọkpọ gị lọkụ ọdọ nọrọ ebe ahụ wuru ukwu na-eke iki ya gị ikicha nwaanyị mmadụ. Imechara nọ ruo 10 months n'afọ. 11. O nwere ndị nke gbara otu afọ n'afọ. O nwere ndị mee 12. Ọ chọrọ ị ebe ahụ mee 1 year. Dị ka nne gị na-ebu gị ihe a ka nna gị nọ na-eme ka expenses. Abịazie nnọọ mụpụtazie odogwu ọzara. Agụbata. Amami na aghọta mụpụtazie agụ. Mụpụtazie gị pepere gị mgbe ahụ ị dị na nwata. Ịhụ ha ọnụ mgbe ahụ apepere gị nye adị gị akamụ. Pepekata gị otu a were aka otu a na-akpọ isi gị. Gị na-aba nne gị mamịrị, gị na-aba nne gị nsị. Pampakata gị. Nne gị nna gị na-awụfu ego o nwere afọ tara gị o nwere ọtụtụ oyi mara gị n'ụwa. Ogwu a jụrụ azụ wọ. Pepekata gị o si n'ọchịchị ndị chịrịla ala anyị n'oge gara aga. Pepekata gị pepife n'ọchịchị Buhari si n'ọchịchị Buhari pepebata gị baa n'ọchịchị Tinubu gị wụọ mmadụ. Bịazie wọọra nne gị mmadụ wọọra nna gị mmadụ. Nne gị kwuo ya dịka ọ gị ji aka otu a pigbuo ya. Still isi ike imewere kemgbe nọ n'afọ. Nna gị kwuo ya dịzi otu a ka ọ gị were ukwu otu a bie nna gị bigbuo ya ka ọ nwụọ maka na ilele onwe gị. Azị obi agbaala gị. Azị obi eseriala nke mkpabụlụ ihe ọ chere. Ile anya na ngada gị ebedebe egbu ebe ahụ. Ile anya na obo gị lee ka ha ibuwela weight. Gị chee na ime na arrive. Nne gị kwuo ọnụ gị na-agba. Gị nwa bụ nwaanyị lee n'azụ gị. Lee ebe ị dị lee n'ebe azụ gị nọ na-aka ọsụ trọbụ. Backyard ya dị too much. Otu a ka azụ gị ha. Ihu gị wụ ịnọ na Douglas ihu gị eruola wedara. Ihe nọ gị n'ihu eruola wedara. Jehova gọziri ya n'ihu gọzie ya n'azụ. Amami na-aghọta gị chezie na ime na gịnị arrive. Nne gị kwuo ọnụ gị na-agba gwogwogwogwogwo. Adịghị onye na-ekwu ihe na-aba gị ntị. Nna gị kwuo ọnụ gị na-agba gwogwogwogwo. Ị hụrụ na mgbede a ịnwa ama agbanyụ redio. Maka na anyị ga-abịa nnọọ mee ka ị mara ọghọm dị na-inupuora nne na nna gị gịnị isi. Asị mgbugbu ọbụla a ga-atọ atọ na ịtụ ya mbọ ọwụ ụsa ka ọwụ n'ihi ya nọrọ ibe ahụ. Ya bụrụ ma anyị jee nnọọ je mmiri ahụ ịṅụfọkwara ya Clara nwekọ. Ọgwụla. Please, ọgwụla. Uche me I wan go drink another. You don't know me. Okay, hụrụ unu kpee ekpere unu na-ege ntị. Ya bụrụ na Clara ṅụchara mmiri anya gị alọghachi. Ihe ahụ ihe m chọrọ ebe unu. Can't it that mụ na Clara ebujiela ji gbajie mbazi ebe a. Ị hụrụ mmiri a? Uche, no try me this evening. Now water na drink. I no keep it. Why you go drink that water? Not only you buy that water. The time where you collect money from me. You know no? Chineke, ụdị naira m jikọ na akpa m, mfọfụtara na akpa m. Aleju 100 naira azụ mmiri can.
Oh, ọkan ka ikwu. mgbe ị bara yes mmiri kan ọwa zụrụ ha Pure water ka m ṅụrụ ama m. nsogbu adị ka nchọ mmiri ahụ achọ Gachọ ọkan ga-ebido wee. kama ya postpone ihe omume a ka ọ dịwazie next week Tu na pure water na drink. mụ na gị na-ejighị okwu otu a tinye n'otu bọsa ma wo Go ma wo find otu your pant water. so Go find ụwa gbabie Go find your can water, beg, leave me. ka ọ dị igbo mụrụ nze mama ọzọ nọrọ ebe ahụ eme na ngagharị mana cheta na anyị nọ live na Facebook gaa Facebook kiriwe anyị zibatara anyị ozi na ajụjụ abụọ kedu ọghọm ọzọ ịma ọghọm ndị ịma dị na nwata inupụra nne na nna ya gị n'isi anyị lọghachie anyị ara ya bụ dara ka ọ dị dadarara n'ihi ya agagharịkpala agagharị. Chala mumu bụ onye na-anaghị eji nne ya akpọrọ ihe amami na gbata kemgbe 2 months ugbu a ị kpọọla nne gị n'ekwentị jukene ya hafọ a amami na gbata ọgwụ ị na-ebugharị ụmụ nwa iburu ha gị gaa n'Owerri si n'Owerri lee gị la ọjị ka a na-ekwuli ife ruola agbala gị na-ebugharị ụmụ nwa kemgbe ị zụrụ ụgbọala ahụ nne gị ababeghị n'ime ya o mana ọwa ụmụ nwa naanị na-anọ ya igirigi ọ dị ego nna maka o nweghị ihe a ga-eji atụnyere nne o ịhụcha n'ahụhụ ndị nne na-agabiga maka nwa ha ọkacha mgbe ha dị ime ị ma na nwaanyị dị ime o agbata ndụ n'ọnwụ. Thank you so much. Agbata ndụ na gịnị n'ọnwụ emechara nọ na onye dị otu agaghị eji azụ edina ala ị gaghịkwa na-eji afọ gị eme gịnị edina ala all side by side amami na aghọta ha nwere ike iji ahụ onye dị ime nwere ike ya kpara ahụ ugbu a ndị next 3 hours system echenjie exactly maka na human being ọzọ nọ ya n'ime ya eburu gị otu a ghọọra gị incubator buru pablo buru gị gbagbagbagbagba amụpụtazie gị si mgbe dị na one day
abịa nnọọ pampara gị ka parara. Ọ ga-ehi ụra n'abalị. Ị naghị ehi ụra abalị otu a ka ị na-agbakọsị ọnụ dịka ị na-ekwu ka ị na-anyụli mamịrị elu gị were ihe iji bụrụ nwoke otu a na-anyụli ya elu mgbe ị dị na nwatakịrị gị na-anyụ gị na-aba nsị nne gị na-apịpị gị imi na-awụsị gị n'ala ya na-amị nchọchọrọ nka ịsam ka periwinkle ọ mịkatala gị ihe a pampara gị ka parara kpapụta gị mmadụ gị wuzie odogbo ya mother kpu ọnụ gị na-agbawewo gị na-elezi anya n'isi ya father kpu ọnụ gị na-agbawewo nwoke mmadụ chara mmiri chara amụma mmiri ịhụ na enyere gị nri ịhụ na azụtara gị pampas e ga-eji pampa gị rụọ ọrụ ezinụlọ dị n'ime rụọ ọrụ ezinụlọ dịrị ya o tekiri nwoke a ime gị banye n'afọ emechi ihe ndị a niile odogwu gị pụta nnọọ si ihe ikpebiri we disrespect your mother wow gị na your mother adịghị na mma and you are proud of it obiọma adịghị ọ gbasaghị gị no care complete 2 months ugbu a you no call your parents and you are comfortable a na-ekwu gị sọ gbasa gị ihe ọbụla ụtọ you sọ na are ya very much comfortable 2 months charara m ugbu a you no call your mother and they dey comfortable mana ọrawa ahụ ugbu a oyi gị nwaanyị agbafucha ndị enyi gị niile eme gịnị agbafucha ha gị ọkwa nne gị ka ị ga-akpọwa ọkwa nna gị ka ị ga-akpọwa kparakpatule onye nwere ihe ka nne inwe ihe ka nna si riwanye enyi na m o wee bụrụ ya kodi igbo mọrọ nze ma m ọzọ chetakwa na anyị nọkwa na YouTube ịgaruo YouTube gị chọọ Eko FM 100.7 klik ebe ahụ kpam kiriwakwa anyị gịnị live ka ọ dị na mgbede a gekwa ntị ọwụ na ebe ahụ ị na-ekiri anyị before ka anyị na ugbu a live ọwụ ị ga gị chee na anyị nọ na Eko FM gị klik no ị garuo Facebook gị chọọ maka Eko FM 100.7 that new Facebook page anyị nọ na-agwa gị kemgbe nsi anyị akpafeela ebe ahụ anyị akpafeela ọ fọrọ ihe ọ rara ahụ akpọbata Clara maka ụgbọ ụlọ ya ezu ha ewezụga akwụkwọ ihe ọma na-emere ya ma ebe gawa ndị media anyị allow Clara to pack in with me thank you so much so anyị nọ na Facebook page ọhụrụ anyị gawa na Eko FM 100.7 anyị esila na nke ochie pụgode ọwụ na anyị apụọla kpamkpamkpam mba mana anọzi na nke ọhụrụ ugbu a amami na wata na mgbede a anyị ga-eleba ya anya bụ ọghọm dị n'inupụra nne na nna gị gịnị isi ọghọm mbụ wee bụrụ ọ na-ewetara mmadụ ihe mgbachi na ọnwụ erughị eru if you want to die sudden death nupụra nne gị isi nupụra nna gị isi ịchọ ka ị na-enweta mgbachi no progress agbacha mbọ kịtịkịtị kpọkpọ ibe gị na-aga n'ihu gị na-ala azụ nupụra your parents isi ebe oli tinye aka ya kpọchie ndị ọzọ tinye aka ya gara ha sirere werere ebe ndị ọzọ gara nweta efefe ịga ebe ahụ fio amaghị rubit ọya ofi ngarama amami na-agwata ịmaghị na ihe na-esogharị gị wụ disrespect disobedience iji eso nne na nna gị akwụkwọ nsọ mụ na gị na-agụ mgba bulie ya na mgbede ọsọsọ kụchasịa ya dọst ọsịsọ gawa na akwụkwọ Deuteronomy isi 5 amaokwu 6 ebe ahụ sị sọpụrụ nne gị na nna gị dịka Jehova bụ Chineke gị nyere gị n'iwu ka ụbọchị gị wee mee gịnị dị anya ka o wee dịkwara gị mma n'elu ala ahụ nke Jehova bụ Chineke gị na-eme gịnị na-enye gị ịhụrụ tutense nọ dị ya ịsọpụrụ nna gị ụbọchị gị ga-adị anya ime ihe omeniri ị ga-enwe ogologo gịnị ndụ ihe ga-agaziri gị ihe ga-emekwa gịnị ga-agaziri gị maka na ngozi ka ha ga na-agọzi gị ọwụ abụmọnụ ka a ga-abụ gị thank you onye ị na-elekọta nne gị anya nke ọma chai ya iwere obiọma ahụ otu okpere gị ekpere na-agọrọ gị ọfọ ka ilekọta nna gị ya na-ekwupụrụ gị okwe ruru gị ọnụ ihe na-aga n'ọnụ ya na-agọrọ gị ọfọ ihe na-agara gị gekwa ntị onwe ka ihe si rawa gị ahụ nke na ọ dịghị gị nnagide chọọ ihe gbara ọkpụrụkpụ gotere nne na nna gị garuo village gbuo ikpere n'ala si ya my father my mother bikwasa m aka n'isi ma egene gọzie m ya bụrụ na emejọọla m ụnụ n'oge gara aga forgive me gbaghara m swallow pride gị mekene nka ma bụ ihe dị iche
ị hụrụ nne na nna gị kwaa gị ọfọ oge ere ha kwaa gị nke ọjọọ oge ere ha kwaa gị nke ọma oge eme gịnị oge ere ha ma kpọpụtara gị n'ụwa ama m na aghọta uche ị ga-ahụ ndị nke ga ụmụ nwaanyị asị chai akwa amaka njinye gị ara thank you nkwara ma ọmụ amụrụ gị ga-ehụ ya ọtụpụrụ gị okwu ma nke ọma ma nke ọjọọ ọ bụrụ nke ọma ya eso gị nke ọjọọ gị hụkwa ya na-eso gị ọ naghị egbu oge ahụtụbeghị m onye nne ya na-agọrọ ọfọ kwa ụtụtụ kwa abalị na-anaghị eme nke ọma what me right ya ọtụtụ ndị ndụ ịdị taa n'ihi ekpere mma gị kpegara gị n'ụtụtụ ehihie abalị ị na-aghọta enwere ihe ndị bịara n'ụzọ gị kwesịrị igbu gị mana o gbughị gị n'ihi gịnị ọfọ nne gị na-agọrọ gị nyekwanụ gị nwa bụ onye nne na-ege ntị na mgbede a o nweghị mgbe okwu ọma na-apụ gị n'ọnụ n'ebe ụmụ gị dị mgbe ọbụla ọwa ọfọ ọjọọ o nwere anaghị nwa gị mere atọfọ anga gị koo ya eluigwe ma gbukwa gị alafokwa gị daa gị na-ajụ sọ gị nwakwara nwa enwere duke ikwu ndị nne na nna ụfọdụ ndị nne na nna na-ekwu ụmụ ha gị na-ajụ sọ ya nwa mụkwara Chineke ekwekwala ihe ọjọọ Chineke bakwara ekwensu mba ị bụrụ onye nne bụrụ onye nna ejila iwe agọrọ ụmụ gị ọfọ gịnị ọjọọ ọ na-eme ha affect too much immediately gọwara ha ọfọma ọ wụ eziokwu na ị nwere ike iji anga n'ihi ihe nwatakịrị ahụ mere gị kpugherie ọnụ mana biko ekpugherila oge ere maka ebe a ka ekwensu chebila gị mgbe ọ na-atị ya cheki nke ị na-ekwupụ pịa ụta ị na-ekwupụ ya ga-ehụ ma oge erekwa oge ere anaghị agbata ya na dị ka o ji ere ga anaghị eme gịnị agbata ya na drọ ị hụrụ ịsọpụrụ nne na nna gị ịkpata ego gị were ya zụrụtụ ihe ọ bụrụgodị achịcha gị gotere nne gị ọ gị kpọtụ ya ma ọ mịo biko were 2000 a jigorekwa nke a ka m kpatara taa atọ anyhow ị hụrụ nne na nna gị gbalịa hụ nnọọ na a na-erite ihe na gịnị n'aka gị ha na-eritakwa ihe a sị ha gọziwe m na-aga ọrọnụ m gịnị ọfọma i get why ị hụrụ ịhụcha Chineke any other person wo your father your mother anaghị agbata ya na draw enyi nwaanyị abịaghị close ama m na aghọta enyi nwaanyị abịaghị gịnị close enyi nwoke kwa ndị ọyị gị abịaghị gịnị close ị hụrụ nne gị ị hụrụ nna gị ọ dị oke gịnị mkpa onwe ya any reason ị ga-enye n'ụwa a ga-abịa kọwara gị aka mere iji sọpụ nne gị sọpụ nna gị onwe ya any reason no matter how nne bụ gịnị nne ọ bụ eziokwu na o nwere ọtụtụ ndị nne o nwere ọtụtụ ndị nna nwere agba ọjọọ don't get me wrong mana no matter how ha nwa bụkwa gịnị nne gị ha bụ nne gị no matter what ọ bụ ihe ị ga-eji n'oge iji iwe ọbịa ihe nne m mere ihe nna m mere nwe ihe ya gawara nke ya akwụkwọ nsọ ahụ mụ na gị na-agụkwa ọ gwakwara ndị nna maka akwụkwọ nsọ dị balanced ọ sị fathers do not provoke your children to anger agbapụkwala ụmụ gị gịnị iwe maka na ọ ma na o nwekwara ihe ị ga-eme dịka nna dịka nne iwe ewu ụmụ gị mgbe ahụ ọfọ ahụ ị ga-agọ ha nwere ike ọ gaghịzi eri yes mgbe ahụ ọfọ ahụ ị na-akwa ha agaghị eri iji wee maa atụ nwoke na-agha responsibilities ya n'ụlọ gaa na-ebu ụmụ akwụna n'ezi were gị emefu n'ezi hapụ ịchọ alịla ezinụlọ nwoke aṅụrụma ego ị ga-eji eleta ezinụlọ gị jiri ya na-aṅụ aṅụrụma ịṅụcha gị na-adagharị ọkamma n'ezi ịzụ ụmụ gị ketekete kpọkpọ ịrụ ọrụ dịrị gị n'ezinụlọ ketekete kpọkpọ ọ dịlanụ mma ịma ama bata ikekwe ụmụ gị anaghịzi asọpụrụ gị dịka o kwesịrị gị sị na ị na-apa ha ọfọ it will not work foul ọ naghị agwa ọkụ like that gị ma bụkwa na onye nne ịmụrụ nwa gị ga-atụfuo ya onye ọzọ ele nwa gị zụkata ya zụliere gị ya gị gazi ugbu a na-awa anya ugbu a ka ị tetere n'ụra gazi ugbu a na-awa anya na my child bibe crocodile tears na me carry am na you carry what you take responsibility mgbe ị na-apapụ ya n'ezi ọwa ịmaghị ọ wụọla mmadụ ugbu ọ dala na my child imepe ọnụ kpaa ya ọfọ ahụ ga-alaghachi gị n'ahụ maka ọ gaghị awa ọkụ onye akpọrọ dibịa ya dibịara edibịara akpọ gị parents ya maka enwere ụgwọ ọrụ nọ n'ihu na-eche gị
uche onye ị ga-arụ ọrụ na Jamaica gị bịa nọrọ ọ naghị awụ ọkụ like that. O nwere ihe ị ga-eme ị ga-eji asa gịnị parents chifo gị mapụ ịchọ ihe ụmụaka ga-eri. God is recording. Anyanwụ na rekọdụ, ala na rekọdụ, ụwa na-ahụ ya. Mgbe ọgụ imepe ọnụ gwa ụmụ gị okwu oge ere. Otu a ka ọ dị. Ịgba ha nke ọjọọ oge ere, ịgba ha nke ọma oge ere, mana gbaa ha gịnị nke ọma. Ama m na aghọta. Ọghọm dị n'inupụra nne na nna gị isi, o nweghị ofu mkpụrụ gain dị na ya. No matter how angry, anger, ide, anwakwala anwa gị disrespect your parents. Gị nupụra ha gịnị isi. Bible sị ịchọ ibi ndụ ogologo sọpụrụ nne gị, sọpụrụ nna gị. Ịchọọ ime nke ọma n'ụwa sọpụrụ nne gị, sọpụrụ nna gị. Ha ga-emekwa gị ihe o. Mgbe ụfọdụ nwere ihe nne gị ga-eme gị jụwa sọ nne gị mụkwara gị. Eziokwu uche. Yes, ị ga-emecha jụọ that question. O nwere ihe nna gị ga-eme gị jụwa sị sure say na this man bụ mme. Eziokwu. Yes, ha ma mere gịnị ha mara gị. Ama m na-aghọta. O nweghị ihe ọma mmadụ ga-emere gị n'ụwa karịa na nne gị buru gị complete 9 months mụpụta gị. Ama m na-aghọta. Ị chere na ọ dị mfe. Ya bụ na ị chere na ọ dị mfe ga ke n'ebe a na-eti push. Ọ bụla m na ama m na-aghọta. Ebe a na-achọ ka anyị pụta gị. Ọ bụ naanị na anyị pụtara gị gwom gị itoye. Ozugbo anyị pụtara gị ebidokwa mee gịnị pampawa gị. Uche nwekwa ndị na-anọ nga anyị ga ihe ahụ nwụọ. Yes. Ndị na-anọ nga anyị ga ihe ahụ nwụọ. Ọghọm mbụ dị n'inupụra nne na nna gị isi wee bụrụ ọ na-ewetara mmadụ ihe mgbachi na ọnwa erughị eru gaa n'ihu nye aka nwaanyị ọma. Ọzọ dịka ibe ya ịhụrụ nwata na-enupụrụ nne na nna ya isi nwere ike iji nnupụ isi ahụ lee nne na nna ya kpọla ha ụwa n'ike. Thank you. Gbufuo ha ụbọchị niile otu a ka ịnupụ gị isi asị ga-eme nke ahụ ka ị ga-eme. Ebe ahụ asị gị agala ebe ị ga-aga ọya ha sị gị esozila onye a uche morning afternoon night onye na ya bụ ọnụ ebe a fat ebe a ka ọ na-erizi ebe a ka ọ na-asa ebe a ka ọ na-ehizi. Nke ahụ nne gị si ga-eme na dawa na oyigodedu. Otu a ka ị ga na-eji BP were mmekpa ahụ were parents icheta na uche na onye a nọ nso na uche na hụrụ Mike ọ lọtala obi ahịa chịrị obi n'aka ga-eme travel eme otu aka chi obi n'aka because nke gị na ha abụọ na-ezige gị na-eme ka ọ fọzie mgbe na-anọ with them. Gị megide ya BP ele nwoke na nwaanyị agbufuo ya. Gị naanị gị anọrọ anọrọwazie before their time. Gị nọrọwazie naanị gị bụrụzie orphan. Nọrọzie naanị gị. Ugboro ole ka agbapụtadịrị gị na police? Chineke ekwela ihe ọjọọ. Ugboro ole ka agbapụtara gị na police? Ị gaala repụ mmadụ. Ị gaala zuo ohi ọkụkọ. Ị mechara lee kebụl ndị village tọrọ ya. Ka e mere ju oyi emechaa ka na-apụta na ya ọbala hụ n'ọzọ. O nweghị ụdịrị arụ ị na-akpafọ ya. Nne na nna gị ị mechara erekasịchala ha ala. Land don finish na family gị. N'ihi gị ere elu ere ala. Ọ naanị gị tobedere ọgbọkatị. Ọ naanị gị tobedere agbọbịa. Ọ naanị gị tobedere okorobịa. Ndị n'otu ndị parents gị shala asịrị gị. Gị na-akpọgharị nne na nna gị ụka n'ọnụ. Nwaanyị ehi ụra otu a ka nwaanyị bega otu a ka nne bega otu a ka nna bega. Ọhịa nwa na-ezi nne gị mana ị ga-adịrịrị involve. Ebe ọbụla a na-esi igbo na village you are there. Ebe ọbụla nsogbu na-ada na village you are there. Enweghị ike ịnụ na a na-eme mmadụ appoint anụ aha gị na village. Ọbụla nke ọjọọ ka ọjọọ. Enweghị ike ịnụ na a na-eme ihe dị mma na village anụ aha gị. Onwe ihe dị ka asị a na-enye award akpọta aha gị. Ebe a na-akpọta aha gị list of ndị ejidere mgbe a na-aṅụ mkpụrụ mmiri. List of ndị ejidere mgbe ha gara ohi ọkụkọ. List of ndị zuru ohi machine, ohi ọgba tum tum. Ihe ọbụla bụ ihe ọjọọ ọwa ebe aha gị na-ada. Ị hụrụ igbuo your mother, igbuo your father naanị gị ebiri. Some of them egbuola nne na nna ha. Ugbu akwa n'ụwa na-etizi ha ọnụ n'ala agbazi ya gburugburu. O nwebeghị ihe nọ n'ụwa nne na nna gị na-emefuru ha na gị. Erela ala eru ala. Uche ihe ọchịchala nne na nna gị ụfọdụ n'ime ha ọchịchala nne na nna ha ego na ha n'aka enweghị ozi ihe otu aka nne na nna ha akụkọgharịwazi aka. Nothing. Adagharịzi aka akụkọgharịzi aka. Uche ụfọdụ ndị nne na nna gị ka mma ha na-asịzi child mgbabịawa ndị ha ka mma mbụ bụzi ndị na-abịa asị don't worry now don't worry go better.
a na-eji gị na-ahịwa a na-eji gị na-ahịwa ahụ ahụ na-atọ gị bịrịbịrịbịrịbịrị ahụ ahụ na-atọ gị bịrịbịrịbịrịbịrị ndị ha buru ụzọ gbawa ọsọ na asịsị ha jishi ike. nne gị na nna gị ọ ga-anwụ ọdịra gị ọ gịnị naanị gị eme na anaghịzi elezi ụmụnne gị ndị nke ọzọ anya n'ihi abụọ ọjọọ gị a na-awụfegharị ego a na-azọkwa gị ndụ a ma aka na ọbara nwa ọ dị mkpa dị ebe ndị nne dị o nwekwara ihe ị ga-eme nne gị agọnahụ gị o nwekwara ihe ị ga-eme nna gị agọnahụ gị otu a ka ha na-azọ gị ndụ gị na-achọ ọnwụ ị hụrụ ọnwa ahụ ị ga-aṅụrịrị ya kama ị ga-egbu nne nwaanyị mmadụ nwa o ji ezu ike mekwanara onwe gị ebere he ka ọgịnị mekwanara nne na nna gị ebere eme ihe ọjọọ mụpụta gị n'ụwa emedịrị gị ihe eme eme ihe ọjọọ ọ dị ego ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute Pablo chegharịa Pablo repent ihe nke ọgịnị ị ga-egbu di nne na nna gị kedu ụdị ụbọchị ị ga-eme dị ka ọnụ ọchị kpa nne na nna gị kemgbe a mụpụtara gị from one problem to other ị ga-ala nnọọ gaa maburu nwaanyị na-anaghị enyefu nri ọ tụwala ime kpọla ara ha kpọlatara ya nne na nna gị ọkwa na o weta shisha ọ na-eweta o tenkoba garị uche enwekwa nke o weta gị otu a ka nwaanyị akụkọrọ gị akwa aka kelekwa ka nwa ga-amụtukwa gị na otu ahụ a na-azụra gị ụmụ ahụ ka otu anyị na-ekwu ya nwụrụ dị gị n'aka ọkpa anyị na-ekwu ya nlọ gị m were maazụ ala gị n'isi alọlị hapụ ya lema ga-agbanwe uche ka a na-ekwukwa nke ahụ a na-apịpụwala ka ọ na-amụpụtala ya ya etoliteto pịa ọtụhụ n'ime ọzọ ịtụgharị ihe mawo ịlarara vileji gị tụwa nwaanyị ahụ ya na nne gị nọ ime hara ya nne gị gị gbalata taa na ebe na-aṅụ igbo anyụ nsị n'ụlọ akwụkwọ dịgasị iche iche windo ụlọ akwụkwọ ifochala resị ndị akpakara ebi ndụ reckless lifestyle emedịrị gị ihe eme uche okerela hụ na nke ahụ ezelitewela wisha ogbowehu n'igwe ọ ga-apụwala ije ọwụ dị ọgbọ gị na-awọ kọmishọna no be your mate they do real estate business ị hụrụ nwaanyị nọ n'ime ya there is chance ohere dị prepare ya onwe gị make out time prepare ya onwe gị secretly there is chance if prepare ya onwe gị the world will accommodate you thank you the world will accommodate you ihe ọbụla ime ị ga-eme ị ga-amụ ọrụ tinye uche na ya ị na-aga akwụkwọ tinye uche na ya ọ kwaruo oge ya ọ ga-eme gịnị ọ ga-ada the world must surely accommodate you o ruo n'oge gị nkata ga-ejide mmiri thank you so much thank you uche ọgwụkwa na ihe a na-agwa ha ọwụ na ihe ahụ mana ihe a na-ekwu ka imi bakwara n'onwe gị uru bakwara nne na nna gị uru gwa ha dị ndụ ka nkwara ihe a ga-asị chai nwa ma thank you for doing this for me ka m gwa gị onweghị ụdịrị smile ị na-agaghị echefu n'ụwa ebe ị hụrụ nne gị ya ejide ihe iji n'aka otu a obiọma na-akpa ya ma ọ bụghị ma nwa onye ga-enye m ma ọ bụghị ma nwa onye ga-enye m amami na ghọta ụgbọala onye ga-enye m ụlọ onye ga-enye m akwa onye ga-enye m ya na-ayọ nkwa ahụ ị hụrụ that memory you will never in this life forget it dịka nne gị na-agụ egwu a na-ayọrị nkwa ka ngọzi gị na-eto gị n'ogologo atọrọ gị taa ọwụ nne gị onwe ike ịrahụ ụra ọwụ nna gị n'ụlọ ụka niile ya na-epigharị na omeike ọ ga-amụkata anya abalị because of you akpọ Chineke ọ bụ dị gị friend gị o hapụ gị na nobody comes close onye ọbụla atọrọ ụdọ ọwụ gịnị nne gị isi ọwa asị ka onye si maka n'ego ugbo ebilili ọtọ na your mother go still show up na your father go still make show up nobody not even me not even your pastor na-aghọta ya bụ ihe mana ka anyị na-ekwu mara ma nwere ihe anyị ga-ekwute mana amụpụtala gị ịkpawala anwụrụ n'aka ịkpawala Colorado n'aka ịkpawala mkpụrụ mmiri n'aka ọwụ nne gị na-ekpu nku gị na-ala elu ka ọkwa igirigi ọnwụ na-akpọ gị oku na-aghọta amami na ghọta inwe ihe ka nne riwe enye na m inwe ihe ka nna riwe ya m gịnị enye na m etiwala ụgwọ akwụkwọ nna ebidola gbakeriwe ala ịkpọra gị ụgwọ akwụkwọ mana onweghị ihe ị kpọrọ ya mana ọgọdọ ga-emechara nwoke ebe o ruru ibe ya o nwere ebe ị ga-eru n'ụwa gị mara ihe mere ọ na-akụ naanị nke abalị nne gị nọ n'ezi na-anya bris
nna gị nọ n'ezi n'anya briz ihe ahụ abụghị ọdịnarị briz ọ na-akakuleti nepa bil ka a ga-esi efili gas ka a ga-esi enye gị nwa nri amamina wata ọzọ dịka ibe ya wee bụrụ nwata ọbụla na-enupụọra nne na nna ya isi nwa nke ya ma ọ bụ ụmụ nke ya ga-enupụ ọkpara ya gị n'isi na o yes uche na-agbagharị ya ọkwa ọghọm ọzọ dị na ya uche ese ọgọdọ ga-eru nwoke nga o ruru ibe ya ihe ahụ iji mee onye ọzọ aka anyị jitere onye ọzọ ka a ga-eji ata ha tụnyere gị no two ways about it. your own children a ga-eme gị ihe ahụ i mere ha ga-eme gị disobey chekienu nga uche o etu a ka nne gị na-agwa gị na-eme ha echi ha ọnụ n'ala eme ha chekienu nga nwa gị bịara mee gị ihe ahụ i mere nne na nna gị ha you go feel ha you go be for your side n'ihi ya ịchọkwa ka ụmụ gị respect kwa gị respect a gị nne na nna gị respect kwa gị nne na nna gị aka onye ji tụnyere mmadụ ka a ga-eji eme gị atụnyere ya uche aka na-atụ ihe anụ ka ị nwere ndị ka ọzọ tụga ya ya bụrụ na ị na-ama ịmaburu nna gị otu a ga-egba ya n'ala your own child ga-amaburu gị gbaa gị n'ala ikwubiela nna gị spinal cord amami na-agwata ya bụrụ na nne gị kwuo isi gị na-efe n'elu lahọtụ agị togburu agbọghọbịa Cinderella Laiz isi gị na-efe n'elu ahụ na-atọ gị Owere 7pm 8pm nne gị na-ekwe ahụ na-atọ gị Owere shawama 7pm 8pm ị ga-amụkwa nwa nke gị ahụ atọwazi ya zobozobo ama mgbe na-agwata ya bụ ihe ọ bụ otu aka live a si wee dị maka na ọ bụ aka onye ji tụnyere mmadụ ka a ga-eji eme gịnị atụnyere ya agwala gị kwụsị amana ime gị ime ihe mere nne gị gbawa gị okwu ya asị ya kwa na eme na m nne m otu a ọkwa otu ofe ahụ anyị na-ekwu maka ya bụrụkwa na eme na m nne m gịnị otu a ya bụrụkwa na eme na m nna m otu a ọ bụ ihe ga-eme ị na-eme m otu a ya na-ere gị ama m ịnụtụla ebe nne gị kwuru ụdịrị okwu a ama m ịnụtụla ya ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute gaa n'ihu nye aka nwaanyị ọma ọzọ dị ka ibe ya ị hụrụ nwata na-enupụra nne na nna ya isi uche onye a na-aji ike agaziri ya ọ bụrụ na adị ụmụ nwoke ma ọ nwere ndị ntorobịa 100 na-eje enupụra nne na nna ha isi uche ọ gwụla nri 10 nwere ike ime escape ememe ghọtara maka na e nwere ngozi na-adị na nwata ma nwoke ma nwaanyị ịnọ na-asọpụrụ nne na nna ya there is blessing mana mgbe ị bịara nnọọ na-emejọsi nne na nna gị oyi na-emewa ha obi eme ya ga-aghachite ha ebewe ha si chai ọnwa mere m ihe a kọsụ ka ị ga-adị na-eresi ọzọ dị ka ibe ya bụ eburu nwata ọbụla na-enupụra nne na nna ya isi bụ onye iro Chineke maka na ị ga-ebu n'ụzọ sọpụọra nne gị na nna gị tupu gị asọpụọra Chineke amara Chineke anaghị eji ike adị n'ahụ nwata dị otu a ihe onye ka m ji gwa gị na ọ bụrụ na adị 100 ndị na-enupụ isi ọ gwụla 10 nwee ike ndị na-eme escape ị hụrụ live ọwụla ị ga-ebi mgbe ị dị n'agadi ọwụ live ibiri mgbe ị dị na nwata ama mme na-aghọta ọwụ live ibiri mgbe ị mere gịnị ị dị na nwata akwụkwọ nsọ sị zụlite nwatakịrị mgbe ọ ka dị na gịnị nwata mara na o too ọ gaghị esi n'ụzọ ahụ mee gịnị ya bụrụ ma nne na nna gị zụlite gị n'ụdị iricha nri amanye gị sị gị sie efere ọ masịkwa gị lụọ nwaanyị ị hụrụ that lifestyle ọ nọ gị n'ime ọ bụrụgodị arị na irichara nri ị chọghị ibuli ya o nwere mgbe ọ ga-ahụ iricha ya gị chetazie na eloziela nwaanyị gị si honey come and carry gị hapụrụ nwaanyị ihe niile ịma ụmasị ya bịa ma egene bịa bụrụ mana lifestyle ahụ ọ nọ gị n'ime ị hụrụ otu ị hụrụ m azụlite mụ ma mgbe a dị na nwatakịrị klara ime igwe ndị village no na me dey carry my junior ones 2 of them gị nweta benz igwe anyị ndị nke ahụ na-ebughị motogad igwe anyị na-ebughị motogad ha ndị na-ege ntị na ndị ọha ji amanụ m na that time m akpọrọ onye nke nwaanyị m akpọrọ onye nke nwoke kpafiga ha n'igwe chọọchị nje my mother ga-eme ekeshọn ịkpọgara ha chọọchị bịazie kpọrọ ya nwa na side awụ delivery guy mgbe gịnị ka a na-akọ ka m mekwa ka ị mara ihe
ewezuga ka nne m suzulite m mgbe ahụ inwe ike ịnụ olu m na redio taa amami na wata never you can never agwara m gị eziokwu maka na ihe ahụ bịara nnọọ mee uche m achịkọlata ọnụ early morning as early as 7 eburula m ụmụnne m n'igwe gwa buga Sunday school nke anyị ga-agawa mgbe ụfọdụ apịtị achị anyị otu agbim anyị agba n'ala sọ Chineke ka anyị dara ya ị hụrụ chọọchị anyị ga-aga ya amami na wata ya bụ ihe na-aga onwe ihe dị ka ya sị gị mgbe ahụ buru igbe gawa gịsị mgbe m na-agakwa ihe nwere ụmụazị ndị na-anụ akụbọ ndị nọ by the side na-akụbọ nwere ndị nke ụmụ ha ha ga-agawa ụlọ ụka na Sunday ụmụ ha nọ na-akụ bọọlụ ifi na enwedịghị ọnụ okwu isi ha ngwa gasị ahụ ngwa soro m ịma nwaanyị ọma mgbe ahụ kwa m na-echekwa na nne m na-emegbu m emegbu kedu ihe mere ndị ọzọ ji agba bọọlụ mgbe ọbụla early morning every gawa chọọchị ọsị ka ọ hapụ ka ị mesarakwa na soro ibe ụmụaka ibe gị na-ahụta ya sị which can wicked mother be this Clary makwa ihe ị na-akọ gị na onye gị na ya so achụ ngwere onye gị na ya so acha ogugu ede na-arụ ụgbọala anyị ga-agba 2025 asị gị hapụ ngwa gaa saa ahụ ha na-egwuri egwu ya na-atọ gị hụ ka mgbe ahụ gị hụcha ha na-agba bọọlụ onye ukwu na onye nta na gị na-ajụdo onwe kedu mere mma gị ju the wicked ịkpọrọ gị mgbe ahụ gawa chọọchị to me my mother were wicked woman mgbe ahụ uche but ma ihe o ji ọkụta gị agaghị m atụrụ gị asị n'ihi na o si n'oge mụziwere gị gaa ụlọ ụka amami na-aghọta n'ọgawala chọọchị jee kpọrọ gị ngwa jee bịa maa gị ahụ bịa nọrọ iyu even taịm ahụ ruo gị masị taịm ahụ eji aga chọọchị amami na-aghọta rukwa ugbu a ụbọchị Sọnde ru gị mara na you are missing something amami na-aghọta enwe ka esi akụ Champions League mgbe ahụ a ji akụ ya 7:45 unu ga-amanụ mgbe m na-agwa n'ụlọ ya Champions League nke abalị ọnwa ka isi chọọ ka ị pụọ gaa na viewing center ga nne gị mụrụ gị anya ole gị anya ịma akwa na anwa mepụ you go sleep there na and not only that you go sleep there ị ga-atakwa ntaramahụhụ ya ma ịlọta agwara gị era a na-agba mmadụ ose a na-agba anyị ose mgbe ahụ rọọ ose hapụkwa ugbu a ose mmiri pụtara ọ bụ ose kịrịkịrị na-agba gị ya chie gị ya laa ya ọmịna nwata ndị n'ebe ọ na-agafe agafesi mma dị stọbọn nne ga-achụrụ ikwu owu a na gbakwuo oge maka mgbe ahụ n'ebe ọsọ anaghị ehepụ mata ọ bụ ị na-ebe akwa asị mma ọ ka m si dunye ya ezi mgbe ahụ nne gị si mgbe ofu onye na-azụ nwa ofu onye na-azụ nwa nke ugbu a ọ bụ ofu onye na-azụ mgbe ahụ na-adị ọha na-azụ nwa naanị gị na-azụ mere iji si n'ime afọ mere ya bleaching naanị gị mepụta ụwa zụghasịala nwatakịrị mma ya pụtakwa n'ụwa gị continue from that bleaching ị na-eme ya zụrụ ya naanị gị zụrụ iti zụrụ ewu zụrụ mumu ya tọrọ otu a na-etopụtara gị gaa weta efere ketekete kpọkpọ kelee ndị bịara na be ụnụ ketekete kpọkpọ gị were oke aha gụọ ya Prince of Amagedon Wealth akpụkpọ aha ndị a ga-anụ ya dịzie ka ndị ọzọ kpọwara ya isi a anaghịzi agụ aha nwere meaning ọwa aha ọgaranya ka a na-agụ ugbu a onye ọbụla wụcha mma eze no respect no single respect gị bịazie mezie ka ọ ghọta na life wu bed of roses nke ọbụla o kwuru gị nye ya nke ọbụla o kwuru gị nye ya nke ọbụla o kwuru o mechara ruo n'ogo nke na o mepe ọnụ si Igbo gị sa azụ gbakwa gị iji asụrụ m Igbo gị ma na-ekwu ihe a iwe onye ọgba akụ iwe onye ọha ju egbe ma Igbo ka ịwọ o mepe ọnụ si Igbo gị sa azụ gbakwa gị mma gị meta ebe ị na-ataja English nke na ị na-atajara ya English eluigwe ada ọwa agwa gị ya eluigwe ada ọ dị ego gị na-egbuora ya Chinya please calm ihe a wụ English ị mere F9 na school ijiwala ụmụ gị mụwa ya yiri gị ka anyị na-ekwu mara ma nwere ihe anyị ga-ekwute ma nwere ihe ị nọrọ ọzọ dịka ibe ya tupu anya kpọpụ akara ekwentị na mgbede a wee bụrụ nwata ọbụla na-enupuora nne na nna ya isi na-enye ndị ọzọ ohere ịkparị nne na nna ya ị na-enye ndị ọzọ license to insult your parents maka na ọ ga-awụ onye ga-uvin ihu nwa onye ọzọ si ya ngwa ihe imegharị ma mee ya otu a ịsụchala nwa gị thank you go and train your ga-abụ ụzọ gwa nke gị n'ụlọ ya lụka ọnwụ nwa gị na-eme agwa dị ụtọ ọ na-eme gị kwụrọrọ m ya na-akparị nne na nna gị gị nwa dị otu ewetarala nne na nna ya gịnị
insult big one. Insult. O ruchara na ịma nwaanyị ọma ahụ. Ịma na nwe ka isi bata ikekwe gị na friends gị si lọtara. Ihu nne gị gafere. Onye ọbịa ga-ahụkwa nne gị gafere. Thank you. Mana ihu nne gị, mommy. Good evening, ma. There must be respect. Yeah. No matter how, there must be respect. Onye bịakwara abịa mara sị onye there is respect here. Ịhụkwa ya. You know? Ya ekelekwa ha ọfụma. Disrespect nke gị ruchara n'ogo nke na ị na-anọ n'ihu nne na nna gị aza love call. Chai uche o, look at Nwaanyị na-alụbeghị your mother ma. Nwaanyị na-alụbeghị your father ma. He is very comfortable n'ihu mma gị na mpa gị. Your father ma. Nwaanyị gị na ya nọ na-emerite enyi. Trade by barter. Give me money, I give you iko. Your father ma. All of them they are comfortable. Hama. Mani ya with disrespect. Big one. Who are you ime ka mma gị mara onye oyi gị nwaanyị wo? Onye na-achọghị ịlụ. Onye nwere ike ime ka ọ mara ma o ruo n'ogo nke na unu achọwala ịlụ. Ama mme na-aghọta ya bụ ihe. Mana unu erubeghị n'ogo nke na unu achọla ịlụ. Gị nọrọ n'ihu nne gị. Gị na-aza love call. Tinye na gwa gị umururu maji o. Have you eaten? Umururu maji. When are you coming? And their parents are very comfortable. Una dey comfortable. Mmụnụ na-disrespect unu. Mgbe elu bụ ala ọsa, who are you ikwu imepe ọnụ kwuo na inwe ọlụ? Nne gị ga-achọtara n'oge nwaanyị ị ga-alụ. Na your father go fine. Amụọkwala n'oge ma history iji ịhụ nwaanyị gị lụrụ ihe ị na-amaghị. Lụrụ ọkụ na-agba ọzara ga-adagbu gị echi. 20,000 anaghị ezu ede. Gị na-ahala na-aṅụ. Lee ka ị na kemgbe otu a ka ndị lụrụ nwaanyị na-adị. Gị na-ataje na-agbọ. Every day, Jackie Joko, na so you dey hustle. Na-aṅụ nwaanyị mmadụ na-amịta gị. Uche were nwa ya ga-akụtuo ya. I am losing it already nwaanyị ọma. Biko lekwe ga-akụtuo tebụl a. Nwaanyị mmadụ na-amịta gị, nwaanyị na-anaghị ama na-eji ihe. O mechara gba gị na ofe ọ na-esi one day naanị. O sie one day ya wufuo. Peter isi ị ga-emenwu ihe. You go fit do this thing. Ofe bọrọ alachi ya wufuore gị. Gị na-ata na-agụ. Uche na like ya fresh. I like ya fresh food. Yes, honey, there's nothing I can do about it. I will still find a way. No investment. Ụlọ ga-anwụ n'ịta anụ. Nwaanyị na-anaghị echetara gị sị gị jee zụọ ala. Nwaanyị na-anaghị echetara gị sị honey ngwa jiri nke a support. Amamina nwata. Nwaanyị na-enweghị ike mgbe ị na-enyeghị ya gị no go eat. Ọ wee weta ego gị rie. Iri ofu ugboro ya sị nke fọrọ ụmụ gị erikọ. Ifuola ahụ. Igbuola onwe gị na nwaanyị. Mmadụ Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm. Inye gị ohere ịkpọbata tinye eke n'ọnụ n'okwu ịma asị agba ọbụla otu onye hụrụ anaghị ara ahụ wee kee. Nye gị nwa na-ege ntị ajụjụ wee bụrụ kedu ọghọm ọzọ ịma dị na nwata ịnụpụọra nne na nna ya gị n'isi? Kedu ọghọm ọzọ ịma? Ọ ruo n'omume bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014. Ma ọ bụ gị gaa na Facebook anyị na mgbede anyị nọ na our new Facebook page Echo FM 100.7. Ọ bụ ihe ị ga-ataịpụ Echo FM 100.7. Klikie ya kpam gị nwee ike mee gịnị kiriwe anyị nọ live ebe ahụ zibatara anyị ozi na ya bụ ajụjụ anyị ji n'aka nye ndị na-enye mkpesa na ha anaghị enwetacha anyị akwa gbara ọnụ na anyị na-eme maintenance all to serve you people better. Mana gịkwa ntị inweta anyị dịara gị mfe anyị na-ama ọkwa anyị nọ na Radio Garden. Ị download Radio Garden app search ya maka Echo FM kerewa anyị live. Ị gaa na Facebook kerewa anyị live. Ị gaa YouTube kiriwe anyị ị ga-anụ ya ebe ọsọkwa gị nọrọ na Kafanchan. Uche nwere another thing. Enwe ndị na-asị ha na-enweta na radio station ndị ọzọ. Ọ maintenance anyị mega. Ama me na aghọta. Enwe ndị na-asị ha na-enweta na radio station ndị ọzọ. Ọ maintenance. Ọ wee bụrụ ya mgbede ọma. Uche Clara. Ndewo. Anwụna. Uche nwanne m ị na-agbalị n'ebe Clara. Yes. Ma nwaanyị ahụ Clara. Chineke ji ọsọ dashi aka ya. Eziam. Because I'm my home way now by Yachiwakwu. Why you got them in here? Clara in a bally or one them. Thank you. Okay. Big I had in Abalia. As you go send them this home a lot in the city in this generation now. Myself, more long I remember what
ụmụ AJUJU nwere ike iji mma gbuo mmadụ enye m sa ụmụ m ama mma ga na-atụlikwe ha n'ebe nne m ji zọọ m mụ na gị nwere ike iseta okwu mgbe mpọ m bewe akwa ọfisi dis generation na ha nwere obi so ana m ekele unu ndụmọdụ nye gị ụmụ AJUJU a ama m oshi nri gị ma ihe aṅụ ga ma ọ gịnị enwe mgbe m ga-elewe ụmụ AJUJU ịkpara eziokwu m na-echeta mgbe nne m zụrụ m ana m ahụ mma m oche ọnọdụ ya ga-adị mma m si ya mma adị na gị iku nwa ụbọchị nna anyị nwụrụ n'oge n'eziokwu echefuru m ịkpa aha m IGO na Chukwu n'eziokwu ọgwụkwọ iji ekpere maka ndị nke m mụrụ na eji m ekpere sogide ya Chineke nna na-emekwa ya n'ebe ha nọ atụ etiburu ma emere ka eso ọhụrụ ebe ụmụrụ gọta ama m na asọ chetin agaghị eso ndewo ya gaziri gị no kodi anyị ahụ n'ozi gị na Facebook anyị David MC Kenzi osi great work nice one ya gaziri gị no Udeji Emmanuel onye ga-awụ pasta Emma ka ewe osi pampam parara wee bụrụ ya anyị ahụ n'ozi gị na mgbede ezigbote oyi nke Kelvin Chimezie osi mgbede ọma uche na Clara na anyị na we are doing great n'ụlọ ọvụrụ anyị ya gaziri gị anyị ahụkwala nke gị ike Patience osi mgbede ọma my people na ọ hụrụ anyị n'anya nke ukwuu na disobedience to parents ọ na-ebute gịnị ihe isi ike ya gazie mgbede ọma nwoke ọma ị ga-agbalị kpọghachi ile odiyo kaadị kpọghachi ọ n'ebe ahụ na mgbede a anọ m ndewo gaa n'ihu nwatakịrị ọbụla na-ebupụrụ nne na nna ya isi welitecha olu gị elu nọ gaa n'ihu nwatakịrị ọbụla na-enupụrụ nne na nna ya isi ọ na-eme ọ gaghị na-abịakọtezi nne na nna ya nso onye ọbụla na-abịakọta nne na nna ya nso na-amụta ọtụtụ ihe maka na a sị na nwatakịrị na-asa akwa okenye ma ọ na-amataghị iri ọjị ya amata iri anụ ya enwe ọtụtụ akụkọ ntọala maka obodo unu ikwesịrị ịmata nne ya nna gị mana dutoyi na ahụ erughị isi agakwana agbọgịta gị kọrọ gị ofu akụkọ kụziere gị ihe ọtụtụ ihe ga-abara gị uru n'ito gị sị nna m sị ugbu a enweghị na-asị nna m sị ọwụ Facebook sị TikTok sị ọla so ya ọghọm dị na ya so ọ ga-aka mma na ugbu a ha ka dị ndụ gị na-enweghị isi ka a na-akpọgịta gị nso na-akọrọ gị azụta akụkọ ka ị na-enwe experience mgbalụ ka ọ dị ya gaziri gị gaa n'ihu nye aka nwaanyị ọma ozi nke si n'aka Oluchi Nnadi Osuche na Clara mgbede ọma osiri popụla unu megakwa great work ọsọ onye ọbụla na-adịghị asọpụrụ nne na nna ya na onye dị otu ọkụ ya na-anyụ ya nọrọ n'ishi onye dị otu ọkụ ya na-anyụ nọ na your light dey go off anyị ahụ na nke ga-emeka iwu ji ọsọ uche na Clara si Proverbs 2020 ọkụ ị na-aghọta ya gaziri gị Reverend Emeka iwu ji Proverbs 2020 ihe akwa akụkụ akwụkwọ nsọ ọzọ ọ bịara bịa rụtụ aka ọ n'ebe ahụ na mgbede a Kedu ya gazie odogwu na redio no naval officer eji gba agwa ya onye ọcha kpọha nka ise ahụ let me feel better awo Kaisado ị na-amatazi this name hello ihe ọbụla ị nụrụ m pụrụ ga-ewere ya agaghị m ewere ịkpọ m nkịta agaghị m ewe Kaisado were naval officer mgbanụ gaa n'ihu Clara ekelele m mgbede ọma onye gị na ya na-ekwu injinia Mike akpọga gị nna atalụ ụkwa ji eze ghọtara na ajụjụ nno jụrụ kemgbe ọwọm eme uche ịma ndị Igbo si agbamantị a na-anọ ịghọtara ma a ga-ebu isi ebere ya na ya adịkwana ijiji ntị ike na-eso ozu ala n'ili ịghọtara so mmiri akpamshiko ị ga-ahụ ụfọdụ ịhụna n'ihe mere na mkpụrụ mmiri mmadụ ga-apụ early morning abụọ dọsa gị ịhụna n'oke bet a ama m ịhụna ka bet etide ndị mmadụ na high jump
onye ọbụla na-akpagharịzi agwa idosa ihe ewere sọmbadịra ya sị gị chọọla oje 2000 gịnị ka o ji eme ka ya jee gbaa bed oje ndị ahụ takwa ọwọm mmadụ na-eme ụmụ ihe ndị a ya ewere akọ na uche ya ji mee ewetara achị onye mara asụ ya asụọ n'ikwe onye na-agba akwa na-asụ ya lekwa ala sụọ Uchenna ya gajiere nnu gazitara gị nọ ezigbote ọyịm o wee bụrụ ya agwụna m ozi gị na mgbede ezigbote ọyịm sapi isi ụmụọdụ ụmụapụ okuku ọsọ Uche na Clara mgbede ọma na Uche mkpọ ya odogwu na dancing na o kelere ndị ọrụ ụlọ mgbasa ozi Eko FM na ndị fansi ha ya gaziri gị nọ ezigbote ọyịm sapi o wee bụrụ ya gaa n'ihu Clara n'ozi nke si n'aka Faith Chinenye ọ sị mgbede ọma ọgụ Uche na Aunty Clara ọ sị ihe a ya wụ mbụ isonyere anyị na ihe omume anyị ọ sị na anyị na-arụkwa ọrụ ọma ebe a ndewo ya gaziri gị nọ Faith Chinenye mgbede ọma ọ dị na nka nwoke si adị nke ị na-eme eji ngo ụgwọ I dey owe you gaa n'ihu 30 seconds remaining adịba kwa ụmụaka ihe kwuru na-asị ụmụaka ugbu na ụmụaka nwere sef ikwu otu mkpụrụ sef ha adịghị ihe sef ugbu na ihe nna asọ Chineke nna ya elebe ihe niile ụmụaka na-eme n'ụwa elebe ihe niile na-eme n'ụwa mmadụ aga sef nne ga-agụ nri ọpụnagharị mma bụta ọ n'ihi iwe ọkụ na-agba nne biko hụ hapụ iwe ọkụ ya gaziere gị nọ Mmezuoke Kingsley Onyedikachi ọsị ọgụ Uche you are strong dịka ị gara gị na ndị fans gbachaa bọọlụ gịnị ka a na-akọ kakaraka ka nwa eji ele akị zụọ mgbe a na-akpọ mgbadagba na-ete na ele aka ichere na ọ lara n'iyi ọ bụghị mfe iji prepare ya for a weather like this wee bụrụ ya aka akpọrọ dị na nwoke na-arakpatụ m aka ngere ka ngwọ ọkpụkpụ ọ dị anya hụ na m ozi gị na mgbede a Chinaka Ejimadu ọsọ Uche na Clara you people are looking good in there anyị ahụ na nke gị Nelly Adaọrụ ọsị mgbede ọma Uche na Clara jisie n'ike anyị ahụ na nke a si n'aka Temples Iroka ọsọ Uche na Clara remember you can't give what you don't have no sense or the expensive thank you so much anyị ahụ na nke gị Newton Newman ọsị Honorable Uche na Sister Clara right on you people are doing well ya gazie otu oku naanị ka anyị nwee ike je wetara gị akụkọ ụwa mgbede ọma ndewo ewe ị ga-agbalị kpọghachi ikuku na-enye gị nsogbu ọ n'ebe ahụ na mgbede a ka ịkpanụ ihe ọnwaanyị nji ego pịa wata ka a ga weta akụkọ ụwa oge agaala gbapụ ya ọsọ nọ ịgbalịala anya ahụ na ozi gị ya gazie ji m n'aka na isi Paris bata ozi gị ọsị Uche na Clara ndị nke m ọ na-adị trayo na ihe eji eziokwu eme na anyị gaa n'ihu na-eme ka aṅụrị na-akpọ ọnụ na Chineke gọzie anyị ya gọzikwa gị nọ nye gị ọkụkọ ị ga-eji agba ekeresimesi nke afọ a ọ dị Igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị kpọmkwem mgbe ọ kụrụ elekere 6 nke mgbede a n'ihi ya nọrọkwa ibe ahụ agagharịkwala agagharị
jirila otu nkeji gata elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa, ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya. Atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tuzdee, abalị 9 nke ọnwa 12 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka mmalite kpawa okpu. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka uche ị ga-anọrọ na ndị obu egbe agbagbuola otu onye gbim na steeti Imo, ozu ya dọrọ ma tọrọ ọtụtụ ndị mmadụ larie. Ị ga-anọrọkwa na ndị uwe ojii steeti Anambra amalitela ịkpanye anya n'ala gbasara ndị na-eji akwa ndị ọrụ nchekwa na-anapụ ndị mmadụ ego na ya bụ steeti Anambra. Ị ga-enwekwa ohere nọrọ na onye isi ala Tinubu edegarala ndị ụlọ nzukọ seneti akwụkwọ na-achọ ka ha nye ya nkwado ka o ziga ndị agha na mba Benin Republic. Okwu na-eso akụkọ nke taa ga-ekwu maka ọgbakọ 2025 Send Thy Glory International Music Crusade nke ụlọ ụka Assemblies of God ike na-egbu Owerri. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka uche ka ime ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye ụnụ ga-anụ olu ya bụ mụnwa na onwe m, Uchenna Clever Ọnụọha. Ndị obu egbe a na-amaghị ndị ha bụ anọrọla n'obodo amaala nke kansụl ime obodo Ngọkpaala nke steeti Imo gbagbuo otu onye ọkwọ ụgbọala ọwọ, ozu ya dọrọ ma lee ndị niile nọ n'ime ụgbọala ọzọ tọrọ ha manye isi n'ọhịa. Ọ bụ onye oti mkpu ndị uwe ojii steeti Imo bụ DSP Henry Okoye bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ya bụ Okoye kọwara na ndị obu egbe a si n'ime ọhịa mawapụta bido gbawa onye ọkwọ ụgbọala Toyota Highlander Jeep ọwa egbe gbagbuo ya, ozu ya dọrọ ma lee ndị niile nọ n'ime ụgbọala Lexus RX 300 so ụgbọala ahụ n'azụ tọrọ ha niile manye isi n'ọhịa. Ka ọ dị amatabeghị ọnụọgụ mmadụ ole ya bụ ndị ogbu egbe tọrọla, mana ya bụ onye oti mkpu ndị uwe ojii steeti Imo bụ Henry Okoye emeela ka ọha na eze mara na onye kọmishọna ndị uwe ojii steeti Imo bụ CP Abokidanjuma enyela otu ọrụ nchekwa dịgasị iche iche iwu ka ha malite pịgharịwa ọhịa na ụzọ ịhụ na atọhapụrụ ndị a atọrọla atọrọ ma nwụchie ndị tọrọla ha. Gọọmenti steeti Enugu apụtala kwuo na ha ga-amalite ijichi ụgbọala ụkwụ atọ keke na ụgbọala bọọsụ ntakịrị bụ minibọs bụ ndị na-agba n'okporo ụzọ ise kpọrọ aha enwere na ya bụ steeti Enugu. Ọ bụ onye kọmishọna na-ahụ maka njem na ya bụ steeti Enugu bụ nwa amadi aha ya bụ Obi Ọzọ bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ya bụ Obi Ọzọ kọwara na okporo ụzọ ndị a ga-amalite ijichi keke na ụgbọala ntakịrị minibọs gbara na ya n'oge na-adịghị anya gụnyere okporo ụzọ Ọkpara Avenue gawara Abakaliki ma si Abakaliki gawa New Haven Junction, ya na okporo ụzọ si New Haven Junction gawa Naira Triangle na okporo ụzọ gawara Emene Airport. Okporo ụzọ ọzọ ya bụ Obi Ọzọ kpọkwara aha gụnyere okporo ụzọ si Ogi gawa Chime Avenue, ya na nke si Chime Avenue gawa Naira Triangle, tinyere okporo ụzọ si New Haven Junction gawa Bisala na nke si Bisala gawa Rangers Avenue, tinyere okporo ụzọ si Wayek Road gawa Mkpọkịtị na nke si Mkpọkịtị gawa Zik Avenue. Ya bụ onye kọmishọna na-ahụ maka njem na steeti Enugu gakwara n'ihu kwuo na ihe mere ya bụ gọọmenti steeti Enugu ji wee kpebie ijichi ụgbọala ndị a bụ iji hụ na ndị steeti Enugu malitere iji ụgbọala bọọsụ gọọmenti steeti ahụ bupụtara ji mewa njem bụ ụgbọala ha jụrụ iji eme njem kemgbe ọnwa 7 gara aga ebupụtara ya. Na ya bụ otu steeti Enugu, onye kọmishọna ndị uwe ojii steeti ahụ bụ Maman Giwa apụtala kpughe akpa ya ọzọ
na-amachiela ihe ọbụla bụ ịgba ọkụ nọkaut na steeti ahụ dịka agaji ime mmemme ekeresimesi nke afọ a. Ya bụ onye kọmishọna kwuru nke a site n'akpụkpọ ozi onye otimkpu ndị uwe ojii steeti ahụ bụ SP Daniel Ndukwe wepụtara ọhaneze n'ụbọchị taa bụ Tuzdee n'Enugu. Na ya bụ akpụkpọ ozi, ya bụ onye kọmishọna ndị uwe ojii steeti Enugu kwuru na ihe mere o ji nye iwu a bụ iji mara mgbe aka enwe batara n'ofe, ya bụ iji mara mgbe ndị omekome malitere ịkpa mkpamkpa na steeti ahụ. Na ya bụ akpụkpọ ozi, ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Enugu kwuru ya hoha na onye ọbụla ejidere gbara egbe ọkụ na steeti ahụ na a ga-echewe ya ihu n'ụlọ ikpe. Ọ rịọrọ ndị steeti Enugu ka ha gaa n'ihu mụrụ anya ka azụ, na-erube isi n'iwu ma hụkwa na ha na ndị uwe ojii steeti ahụ rụkọrọ dịka ji na mmanụ iji chụọ mpụ na arụrụ ala ọsọ okwu ede ala na ya bụ steeti Enugu. Onye kọmishọna ndị uwe ojii steeti Anambra bụ Ikioye Orutugu enye n'iwu ka anwụchie onye ọbụla mere onwe ya ka onye ọrụ nchekwa iji napụ ọhaneze ego na steeti ahụ. Ya bụ onye kọmishọna ndị uwe ojii steeti Anambra nyere iwu a n'ụbọchị taa bụ Tuzdee n'Ọka dịka emechara nyocha ma chọpụta na o nwere ndị na-eji akwa ndị uwe ojii na-akpa otu ọrụ nchekwa dịgasị iche iche na-akpa ọtụtụ arụ dịgasị iche iche na ya bụ steeti Anambra. Orutugu rịọrọ ndị bi na ka anya bụrụ na ha gbasara ndị uwe ma o nwee onye ọbụla ji akwa nchekwa ụzọ iwu na-akwadoghị na ya bụ steeti Anambra. Akụkọ a nụrụ ekwuola na ndị EFCC akpọchiela komgbam ụlọ onye bụbu onye minista na-ahụ maka mmanụ petrolu n'ala anyị bụ Timi Presiva bụ ụlọ ya dị n'isi obodo anyị bụ Abuja. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ EFCC nọrọ n'ọnwa Nọvemba gara aga nke afọ a kwupụta ya bụ Timi Presiva dịka onye a na-achọ achọ n'ihi ebubo na o mere nrụrụ aka ego dị nde naira 14.8 14.8 million naira. Ka ọ dị, akụkọ a nụrụ ekwuola na ya bụ ndị EFCC awakpola ụlọ ya bụ Timi Presiva dị n'Abuja, nwụchie nwanne ya nwoke ma kpọchie ụlọ ya ahụ komgbam. Ka nke a na-ewu, onye ntụziaka pụrụ iche nye ya bụ Timi Presiva n'okwu gbasatara ọdọ nzirịta ozi midia na okwu gbasatara ọhaneze bụ Julius Bokoru akatọọla ya bụ mkpọchi ndị EFCC kpọchiri ụlọ nna ya ukwu na Abuja. O kwuru na agwa ndị EFCC kpara bụ nke ha kpara na-ebughị ụzọ mee ka nna ya ukwu mara. Ka nke a na-ewu, otu ihe doro anya ugbu a bụ na akpọchiela ụlọ ya bụ Timi Presiva dị n'Abuja komgbam. Akụkọ febatara n'ehihie ụbọchị taa ekwuola na onye isi ala Tinubu edegarala ndị ụlọ nzukọ seneti akwụkwọ na-achọ ka ha nye ya nkwado ka o ziga ndị agha ala anyị na mba Benin Republic. Ya bụ akwụkwọ ederede leta onye isi ala Tinubu zigara ndị ụlọ nzukọ seneti ka onye isi oche ụlọ nzukọ seneti bụ Godswill Akpabio gụpụtara ya bụ ndị ụlọ nzukọ seneti n'ụbọchị taa bụ Tuzdee. Na ya bụ akwụkwọ ederede leta onye isi ala Tinubu kọwara na ihe mere o ji kpebie iziga ndị agha ala anyị na mba Benin Republic bụ maka na ya bụ mba Benin Republic bịara rịọ ya ka ọ kpọnyetụ ha ndị agha ala anyị. N'ọzọ dị ka ibe ya wee bụrụ na ọ bụ ọdịnamma na ụtọ dị n'etiti ala anyị bụ Naijiria na mba Benin Republic mere o ji kpebie ịkpọnyetụ ha ndị agha ala anyị. Ka ọ dị, mgbe ndị ụlọ nzukọ seneti tụlechara ya bụ okwu, ha nabatara ya bụ ọchịchị onye isi ala Tinubu iziga ndị agha ala anyị na mba Benin Republic. Okwu na-ese akụkọ nke taa ga-ekwu maka ọgbakọ 2025 Send Down Thy Glory International Music Crusade nke ụlọ ụka Assemblies of God ike na-egbu Owerri. Ka ọ dị, biko gerenụ ya n'uju. A hazichala ihe niile ugbu a maka iti egwu nke ndị a maara amara gburugburu ụwa na ihe gbasara ịbụ abụ ụka bụ Chinyere Udoma, Preye Udede, GUC,
Ebuka Songs, Israel Anyanele, Cornelius Benjamin, Temi Samist nakwa Royal Voice maka agba nke afọ a nke mmemme Send Down Thy Glory International Music Crusade a na-enwe kwa afọ. Mmemme a ga-adị n'ụbọchị Fraịde abalị 12 nke ọnwa Disemba afọ a na ogige Admiral Ndubisi Kanu Square na Anazabu Hero Square nke nọ n'okporo ụzọ esi aga Imo Concord Hotel n'okporo ụzọ esi aga Parakọt dị n'Owerri malite n'elekere 6 nke mgbede ruo n'ụtụtụ. Ndị ọzọ ga-anọkwa eti egwu bụ ndị AGC Ikerebu Friendship Worship Band nakwa the Send Down Thy Glory Adult and Youth Mass Choir. Ihe omume a ga-ewe abalị 3 ga-agakwa n'ihu n'ụbọchị Satọde abalị 13 nke ọnwa a site na ọgbakọ nke akpọrọ Non-Denominational Ministers Church Workers and Business People's Conference nke ga-adị n'ogige ọgbakọ ụlọ ụka ahụ malite n'elekere 11 nke ụtụtụ ruo elekere 3 nke ehihie. Ihe a ga-eji merube mmemme a ga-abụ ụka ịtụ mma dị ebube nke ga-adị n'ụbọchị ụka abalị 14 nke ọnwa n'otu ogige ahụ mgbe ọ ga-eji ọkara ga elekere 7 nke ụtụtụ. Ndị ga-ekwu okwu Chukwu na ụbọchị ahụ gụnyere onye hiwere atụmatụ abụ Reverend Dr. Bethel Nwanebu Reverend B, onye ji ọkwa Owerri East Assistant District Superintendent nke Assemblies of God Nigeria ma bụrụkwa Senior Minister nke ụlọ ụka a ga-anọ mee mmemme a. Ndị ga-esonye ya bụ ndị ọzọ Chineke tere mmanụ nke gụnyere Reverend Chinedum Isaac, Reverend Dr. Akachi Nwoke na Bishop Dr. Simon ihe a na-achọ si London. Dịka agba nke 12 nke ihe omume Send Down Thy Glory International Music Crusade ga-abụ nke ga-adị egwu. A ga-enwe ụgbọala ga-eburu ndị mmadụ na-anaghị ego na ogige dị iche iche gburugburu steeti a malite na mgbe ọ ga-eji ọkara gaa elekere 5 nke mgbede iburu ndị a na-abịa ihe omume a burute ha ebe a na-eme ya kwọlakwa ahụ ma gbasaa. N'afọ 2010 Chineke nyere nwa odibo ya Reverend Dr. Bethel Nwanebu ntụziaka ka ọ hazie mmemme ọgbakọ ibusoro ya bụ a ga na-eme kwa afọ na ogige dịka ama egwuregwu nke a ga-akpọta ndị a maara amara gburugburu ụwa na-abụ abụ ụka, ndị mass choir nakwa ndị akapela. Nke a bụ nke enyere iji hụ na ejiri abụ dotuo otito Chineke ma kewapụta ogbe dị mma ebe okwu Chukwu ga-ada mịa mkpụrụ n'ime ndị mmadụ na-akụnyeghị mmiri, bụkwanụ okwu Chukwu nke ga-eweta nzọpụta, ọgwụgwọ nakwa akụkọ otito dị iche iche. Malite na agba nke mbụ emere n'afọ 2014 ruo na nke 11 emere n'afọ gara aga, ndị a maara amara gburugburu ụwa nakwa ndị na-etolite etolite n'ịbụ abụ ụka abịala ya bụ mmemme nke gụnyere Ron Kenoli, Don Moen, Mercy Chinwo, Sinach, Panampesi Paul, Frank Edwards, Buchi, Preye Odede, Tim Godfrey, Chioma Jesus, Ebem, GUC, Abul C, Judy K, Adaenyi, Sensational Bamidele, Thonel Avo nakwa Osinachi Nwachukwu nwụrụ anwụ. Ndị ọzọ sonyekwarala na agba ndị gara aga nke ihe omume gụnyere Israel Anyanele, Cornelius Benjamin, Uche Double Agụ, Pastor Stan Daniels, Honorable Chimdi, Blessing Ụzọ, Victor Chike, Divine Praise, Little Buegla, Rapture Chibueze Samuel, Pastor Chima Daniel, Psalm 100, John Melak, Minister Soles, Olivia the Worshipper, Men of Faith, Chimobi Osineke nakwa Ebuka Nwachukwu. N'afọ ndị gara aga dịka ndị a maara amara na ịbụ abụ ụka na abụ iji too Chineke, ndị mmadụ na-enupụta n'igwe sonye ruokwa mgbe Reverend Dr. Bethel Nwanebu na-ekwu okwu Chukwu ma kpọọ ndị mmadụ ka ha nyefee onwe ha n'aka Chineke. Puku kwuru puku ndị mmadụ na-apụta bịa nyefecha Jizọs Kraịst ndụ ha, tinyekwara ọtụtụ akụkọ ọrụ ebube nakwa ihe mgbaama ndị ọzọ. O doro anya na Chineke n'ezie nọnyere ihe omume a bụ nke na-adọta ọtụtụ ndị mmadụ kwa afọ. Nke afọ a ọ kachakwu n'agbanyeghị ihe ịma aka n'ihu niile, Chineke emekwelere onwe ya aha site na iwepụta ihe niile dị mkpa maka agba nke 12 nke mmemme a. Ya mere a na-agwa ndị niile bụ ndị nke Kraịst gburugburu steeti a nakwa na mpụga ya ka ha gbakọọ n'igwe n'ụbọchị Fraịde a abalị 12 nke ọnwa n'oge Hero Square, New Owerri maka ihe omume Send Down Thy Glory International Music Crusade nke afọ a, abalị nke na-ekwe nkwa
ịhụ na Chineke ga-esi n'eluigwe bịa metụ ndị ya aka. N'ụbọchị Satọde abalị 13 nke ọnwa ka a ga-eji nwee ọgbakọ nke ndị ọrụ akpọrọ Ministers Church Workers and Business People's Conference, ebe ihe a ga-eji merube ya ga-abụ n'ụbọchị ụka abalị 14 nke ọnwa mgbe ọ ga-eji ọkara gaa elekere 7 nke ụtụtụ, ebe a ga-anọ tụọ mma n'oge a ga-anọ fee Chineke ezi ofufe ma gbasara ndị mmadụ ozi ọma nke ga-atụte ime mmụọ, bụkwanụ nke ga-eme ka ihe omume abalị 3 a bụrụ nke akụkọ otito, ọgwụgwọ, nnapụta nakwa ihe ịrịba ama ga-ejupụta. Ka Chineke narachasịa otito niile. Ya bụ okwu na-eso akụkọ nke taa ị nọrọ bụ nke kwuru maka ọgbakọ 2025 Send Down Thy Glory International Music Crusade nke ụlọ ụka Assemblies of God Ikeneegbu Owerri, bụ ambasadọ Onyebuchi Onyeikegbulam bụ onye isi oche otu Central Planning Committee nke ọgbakọ ahụ dere ya, ebe a gụrụ ya n'ụlọ mgbasa ozi anyị ebe a. Ka ọ dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ, o zochala ma gbachaa, asị ebe ọkụ nyụrụ sewụsara ya ọwa, maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya, geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ile dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na ndị obu egbe agbagbuola otu onye gbim na steeti Imo, ozu ya dọrọ ma tọrọ ọtụtụ ndị mmadụ larie. Emekwara nke nụrụ na ndị uwe ojii steeti Anambra amalitela ịkpanye anya n'ala gbasara ndị na-eji akpa ndị ọrụ nchekwa na-anapụ ndị mmadụ ego na ya bụ steeti Anambra. Emekwara nke o doo oge anya na onye isi ala Tinubu edegarala ndị ụlọ nzukọ seneti akwụkwọ na-achọ ka ha nye ya nkwado ka o ziga ndị agha na mba Benin Republic. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngara mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịara pụkọ ya bụ ụdara anyị tanyere eze n'ihi ya agagharịkwala agagharị. Ọbụ ego gbawa odudu ayama ayama odudu ayama. Ọbụ ego gbaba nkwa o ayama ayama odudu ayama. Ọbụ ego gbaba odudu ayama ayama odudu ayama. Ọbụ ego gbaba nkwa o ayama ayama odudu ayama. Ọbụ ego gbaba nkwa o ayama ayama odudu ayama. Ọbụ ego gbaba nkwa o ayama ayama odudu ayama. Ọbụ ego gbaba odudu ayama ayama odudu ayama. Igbo ndị ọma, Igbo dị sam lewe otu egwu asha adaga nga otu uche si efega aka ka onye jere ala anyị agaela nga ata mana ozochala ma gwacha n'ebe aka. What do you mean by onye gaji ire? Mgbe abịara bịa kwara mụ na gị egwu, gịnị ka ị mere? What did you do? Lenu mgbe ị ga-acha n'anya. Egbere onye aja n'anya. Ajawa mbọ ya ọgbọ jọsọrọ tiga m n'anya gị sọ gị ma gbanyere m. Ihe ahụ ị nọ ebe ahụ na me please. Na-agbagheri ọkọ nku anya na-eri m. Gị na-akọ. Ịma na nwanne mmadụ gbahiri iwe ebe ihe na-atụwa ya. Ịjọsụrụ na-emebọ m. Na you win. Thank you. Ebe a ka anyị ga-esi akpọ na nnọkọ nke anyị nọ na ihe omume anyị nke taa. Mana echi bụ another day. Asị onye ahụ si ahụ na-ata anwụ echi na ọ bụkwa otu ọnwa ahụ. Nụ na-agbalị alị nọnyere anyị, mana echi site n'ike nke Chineke na amara nke Chineke anyị ga-awuchi ebe a n'ụtụtụ ma ọ kụọ elekere 7 ịbịa wetara na akụkọ ụwa na nkenke. O ji nkeji 30 gata elekere 7 anyị ga-abịa n'ihe omume anyị bụ gịnị nzukọ ome Igbo. Mana biko nọrọkwa n'ebe ahụ aka anyị ka joji bara imetụ unu mma dịka nọbụ the sports chef ga-abịa kwụrụ unu gawa n'ụgbọ n'ihe omume anyị bụ gịnị Eco Sports. Ndewo nọ. O wee bụrụ ya ndị kwụrụ gị n'ụgbọ nke taa bụ mụ onwe nwada Nkwọcha. abege ya gazichara ọnụ ndị ọma Uchenna Clever Ọnụọha bụ Uchenna Clever Ọnụọha nwa gara ma ya zuziri nke ọma bụ aha m tinyere nwada Nkwọcha Clara. anyị wee na-asị ka mgbede taa gaa n'ihu na-amara gị mma. Ndewo.